to the preservance of observance of the Igbo culture. The Ahanna Initiative is launching today. Ahanna Initiative is a community of Igbo folks keen on preserving the Igbo history. And today, being the 9th of November 2024, we take our first step to building this worldwide community. We have a lot in stock for you. Maka na ọjị ka Igbo ji akpọku Olisa, agwa Olisa okwu, ọnụ ife akwuru kpọkuo ya, kpee ekpele, ọnụ na-azafe ekpele. Anyị pụtakwa nọkọrọta ọnụ otu akpọkuo Olisa bi n'igwe. Ife a na-eme at least pụta ụtụtụ, oge ụfọdụ were ọchanja, ọkwa ọchanja dị ebe a ya maka na-akpọ ọchanja, ee, were kpụchaa ọnụ, wee were ọjị Igbo wee kpọkuo Olisa bi n'igwe, gwa ya mkpa gị, gwa ya ife ọ ga-emere gị, ọma na-emere gị otu anwa, maka na anyị na Olisa dị na mma site na mgbe wee ruo na mgbe. It is with great pride, humility, and a profound sense of responsibility that I stand before you today as the director of Ahanna Initiative. We are witnessing a gradual erosion of the Igbo story. As our elders passed on, they take with them invaluable knowledge, stories, proverbs, traditions, and the practices that defines us as a people. We don't want this to continue, and that is why we want to preserve the wisdoms of our elders. Ahanna Initiative aims to support the production of films showcasing Igbo cultures, history, and traditions. Igbo language media. Establish media outlets and partner with other media outlets in broadcasting Igbo languages. Ahanna's mission and vision are grounded in using media as a transformative tool to ensure that our heritage not only survives but flourishes for generations to come. Ọtụtụ ụmụ anyị nke a mụrụ na mba ofesi, ndị na-amara asụsụ asụsụ Igbo, site n'aha nna anụwa anyị ga-esite na akụziere ha asụsụ Igbo, kụziere ha otu ha si asụ Igbo, gwa ha na n'Igbo na ị kwesịrị ike iji na-eme ọnụ ọbụla oyibo. Oyibo abụla asụsụ anyị. Oyibo bụ ihe bịara abịa. Ị ga-ebu ụzọ mara asụsụ be nna gị before mara asụ, before esiwe oyibo. Oyibo bụ ihe bịara, oyibo bụ ihe kwesịrị ebe ụmụ amụ. I love where they were gonna dance. We had to go outside to dance, and I showed them my dancing skill, and of course the palm wine. Anyị wee bido ịkpa nkata, mana anyị eze n'ime nkata anyị na-akpa, o nwere ajụjụ ọ jụrụ mụ. Ọ sị mụ, ị na-akasa eti ife, ị na-agbasa eti ife.